Umuakwụkwọ nọ na kansụl Oyi na Anambra steeti esonyegoro ndị ogbo ha n'ala Naijiria dị iche iche wee rie oriri ncheta indipenda nke 63 obodo Naijiria. Ya bụ mmemme nke ọ bụ onye isi oche kọmitii nchere oge ya bụ kansụl bụ Maazị Emmanuel Nweke chịkọbara ya were ọnọdụ n'ogige ya bụ kansụl na Nteje. Ngozi Obileri ga-akọlụ gị akụkọ a n'isi. Bụ mmemme bụ nke ndị bịara ya gụnyere ndị otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Grand Alliance APGA nke Oyi, ndị isi ụlọ akwụkwọ prima na ndị isi ụlọ akwụkwọ sekọndịrị, ndị ji otu afọ efe ala nna ha nọ n'Oyi na ọtụtụ ndị ọzọ gasị. Ka ọ na-agwazi ya bụ ọgbakọ okwu ka onye isi ọchịchị nchere oge nke Oyi bụ Maazị Nweke kọwara na Naijiria na-aga n'ihu n'agbanyeghị na enwere ụfọdụ mkpebi gọọmenti kpebiri nke butere oke ntaramahụhụ nyegara ndị Naijiria, ma kọwaa na ya bụ ọnọdụ bụ nke ga-agbanwe n'oge na-adịghị anya. Maazị Nweke kọwara na Gọvanọ Soludo ghọtara ụdị ahụhụ ndị Anambra na-ata n'oge ugbu a n'ihi mwepụ ewepụrụ ihe eji akwado mbubata mmanụ petrol wee nye ihe dịgasị iche iche o ji wee gbochinata ya bụ ntaramahụhụ ndị ọ kọwara na ha gụnyere ịgụ akwụkwọ n'efu ka e nyere ụmụntakịrị na-agụ akwụkwọ na Anambra site n'ogogo prima wee ruo n'ogogo sekọndịrị agba nke 3, ya nakwa ịkwụ ụgwọ akwụkwọ ndị nnukwu na sekọndịrị bụ opekata mpe N5,000, inye ndị ọrụ bekee ego iji wee belata ahụhụ ha na-ata bụ N2,012 bụ nke bidoro n'ọnwa gara aga bụ Septemba, ya nakwa ịga nleta na ịmụ nwa n'efu nke o mere ka ụmụ nwaanyị niile dị ime na Anambra na-aga n'ụlọ ọgwụ gọọmenti na ọtụtụ ihe ndị ọzọ. Ọ kọwakwara ọchịchị ya bụ onye isi nchịchị nchere oge n'Oyi bụ nke ọ kpachapụrụ anya hụ na o soro nzọụkwụ nke Gọvanọ Soludo wepụtara site n'ime ka gburugburu na-adị ọcha ma chịkọbakwa ihe bekee kpọrọ school debate nke ọ gbadoro ụkwụ na ya n'ime ka ụmụntakịrị na-eto eto mara mkpa ọ dị idebe gburugburu ha ọcha. Maazị Nweke toziri Gọvanọ Soludo maka ịkwalite ezi ọnọdụ nchekwaba ndụ na akụnụba na Anambra steeti, nke ọ kọwara na ọ bụ ya mere ya bụ mmemme indipenda ji wee gaa nke ọma. Na mbụrị ka ọ na-ekpe ekpere ọjị ka onye isi ọdịnala Ọkụzụ bụ Ọkammụta Charles Anakweze kpere ekpere maka udo, ọganihu na uto na Naijiria, ọ kachasị na Anambra. Ya bụ mmemme bụ ebe ụmụntakịrị nọrọ wee fee aka n'ahịrị nke bịara n'isi njedebe oge St. Raphael Primary School Ọkụzụ na Community Primary School Nteje ya nakwa National Primary School Nteje gbara ndị nke mbụ, ndị nke abụọ na ndị nke atọ n'ogogo prima. Mount Olive Secondary School Ụmụnya na Sacred Heart Secondary School Nteje gbakwa ndị nke mbụ na ndị nke abụọ n'ogogo sekọndịrị site na kansụl Oyi dị na Nteje. Abụ m Ngozi Obileri.